Mami ajeda hapụ ya kasị abaa na okirikiri ka ije kọrọ m nwa m ihe anụ ọfịa bịara ịnugbo ọsọ bụ na di ya ihe di ya medebe iwu na ọ na-ayọsọ biko ihe niile a na-agụ ya ọ na-ayọsọ biko wee yọgide biko wee yọsịa ọsị ma ọkwana ya wee papịa wee sị anya na banya kpọrọ ndị befe bịa wee na-abọsị afọ wee mesie wee kpọrọ ndị befe wee bịa wee kpebe kpesie wee jụba anyanwa ya wee jụ sị na ya chọrọzi papịa wee sị ya biko ya nyekwa onye second chance ya ajụ wee sị ya di ya naba ka ya chee ya eche di ya wee naba ọ sị ka di ya nalụ ya wee jekwuru mami ya na papịa wee gwa ya sị ha na ya lovers this guy na ọ bụrụ na ya gbaghalị ya lovers ya na onye na-agụ ya ife ka anụ ọfịa datin ya fọlụgo out of love ịghọtago papịa na-ayọ ya ajụ ọ sị bụ nna ọkwana ya si emesizie o mana ya esokwelu papịa yọbịa ya biko ya nyekwuo the man second chance duto na the man na-ayọ keep on calling keep on begging even na ọ yọgide nwanne ya nwoke to the point na anyị na nwanne ya nwoke na-abọso jee ṅụọ mmanya ṅụsịa mmanya ọ sị m ike kwụla ọtọ gwa ya ya wee sị na ha ma nkwapụ ndị be ha yọbịa sị a biko si kwapụ na onwe ka ọ dị ebe ochie njikọ ya wee kwalụ wee cheghebekwa azụ sị m regardless na ya love ozi ya ịmago na asị olu onye bịa ụdị akwa dị love ya wee na ha wee kwapụkwa jee ebe ọzọ wee luo fana abọbili ọ sị m eziokwu eziokwu na di echenjikwelu kwụsị itinye ife o chenji nnọọ n'ụlọ ifu bito na nwanne ya nwoke gwara ya sị ya na bọsị ọzọ ọ ga-emetụ nwanne ya nwaanyị aka na ife ya ga-eme ya ma ndọsị mma na ya chọrọ ije nga and na onye akụsịa gị ihe nyewere aka jebe nga akwa ịghọtago and ọ ma na nwanne ya nwoke afọ n'isi adụsịrị ya mma na okwu onye na ọ ga-eme ya fada bụ na fabi 3 years plus na di ya emetụrụ ya aka o wee lụọ one day fada bụ wee sekwa okwu na ya mara ife ba this guy n'isi o wee kụya wee kụya wee kụya ka ya gbaa ọsọ na pọsị afọ na ya kele isi bọbụma ịmago n'isi aka and na ya kelu nke anụnwa n'elu na shoulder ya na o luru ya n'ukwu so all back ka ya gba ọsọ si etu ghọkwa ya n'isi etu afọ ose aghụ ya n'isi wee dọọ ya ka ya dazia na aka ya adọrọzi ọfụma ya etu aka ya si wee dụ ya wee daa wee sọọ n'ala na aka afọ gbajie adị na ka aka afọ gbajiri na di ya amara ọ rigokwelie n'elu aka afọ gbajie wee kọbịa ife aka wee ghasọtọfụzi ya mgbe o ji wee malụ ya na-anwụzi anwụ wee bịa ka malụ wee buru ya wee jebe ụlọọgwụ wee luo dọmpụ ọnya n'ụlọọgwụ gbafuo ọ sị m nne ndị befa wee bịa wee fụ ya n'ụlọọgwụ ma bịa beketa akwachi nwụ na-akwa papịa ọkwalụ papịa gbogo ọkwalụ papịa gbade si ala ọnya nwasị anya nye this guy second chance sị na ya jụrụ ajụ o wee yọgide ebiko kwa aṅasị ọ na-ahụ ya wee kwelụ wee so wee yọba nwa ya unu amana luo tata na afụbe di anya na di ka nọ n'ọsọ maka na nwanne ya nwoke si na ya hụ itie na ya ga-agbajidili ya aka na-ekwutere ihe ọbụla bifo ejebe nga n'aka afụrọ dị elu taa na kịta na ya nọbe nne ya mana efu ya na etu ya si ejezi na etu aka ya si wee dụ na ị ga-ama na onye gị ọlụsị na di enye gị ọlụsị na ọkwa na ya mara ghara iso disman chigha azụ ọ sị bụ na ọ bụrụ na ndị befe nwere ego ya mọrọ ka ya ga-esi wee dọkịta maka na ego aka afụ ligoro duto na asị na ọ da-agbachie mgbe afụ di erigozielu itinyekwu ya ihe n'enu ya chọbanụ ka azọba onwe ya ọkpụkpụ niile wee ghasasịzi ya ahụ ya tago so na ife alụgo na dị aka dị too much arize na ndị befe ji ife mana still na ọ bụrụ na ya mara na ya kechighe ya azụ bikọsọ na-efe akịta ya dị deformed na-efe akịta na o nwere ka aka afọ ikwerozi adụ straight ya ị ga-enotis olesi ma ọ na o nwere ụdị akwa ya yi bụ na ịmarọ ọ bụrụ ife anụta na di ọ bụrụ ife ka ya nye second chance na ya ewetara alụmdi story ka nkọ ka ndị mmadụ nyeli ya aka ma ọ nye ego ma ọ beeli akwa alịlị or something na-ebesiga akwa doo onwe ife ji wee wepụta this story bụ for people to learn know when to say no
and na ọ bụrụ na instinct gị like na obi gị gwara gị si mba, isi mba gị kwechili nọ maka na mami ya tile ọnụ maka na mgbe papi ya kwuru na ya jụrụ kpa aka na ntị, mami ya wee tie ọnụ wee yọbịa and na mami ya ịmaga onye ife o melu di ya nakwana ya ka je wee kwelụ na nna ebe ya ende tata nọ maka na nna akọ ife gbasara marriage ka ji wesị ka wepụta ya ebe a know when to say no because no when story m ya ga-esi wee na-asị this very lady obodo anụ ọfịa ka mmadụ ka ọ bụ a na-agwa gị na a ga-egbu gị n'ọlụ na ya wepụtara eko na wee mụrụ ife ghọtago andị ka agwakwa ụmụ nwoke o na di ya eminere ka ọ gbachie ya aka nọ na-emagolụnụ nwoke na-eti nwaanyị ife bụ nwoke na-eti nwaanyị ife nwere ife imegide ka ọ hapụ o tibekwere gị o tibego you can never stop no matter what na di a try ka o wee tekile onye to 3 years plus before wee tie ya ọzọ mana ọ bụrụ nwoke niile ga-etekie because na mgbe o tekile to that long na adọ happy mana unu afụ gị hepụta anya ya ịbụrụ nwoke na-eti nwaanyị ife one day yara mmapụsị ga-etite ọchụ maka na di nọ n'ọsọ na onwere onye ma ebe even ma ndị be ha nwekwa ike ndị be ha amala ebe ọ nọ mana ọ mara nwanne ha nwoke na-achụ ya wee na-agba akwa ịghọtago ụmụ ya ọma mfụzi ọ ga-ebidozi another life mana in life na ohere ka ọ dụkwu happy maka na ya chọọ kịta na-eme enyi ife ogere jizido happy forever mana ya forgive gị because na-emego peace with herself na ya na-ebele eme onwe ya not even the husband for going back onwe ife inwe itunye ana m ekwu everyday na page ma na-asị mgbe ọbụla iji notice n'olugo nke ogbugbu mele ọsọ na be nna gị nọ mmadụ mụrụ gị ịba nna be nna gị work hard for yourself ụmụ nwaanyị ndị na-eme ọfụma ha eburu isi na yes ntụma ị ga-echuzu 6 feet na ịghọtala ebe nna eje yes honestly ike gwụrụ m ọ kwụsịkwanụ ka ọra m n'ọnụ ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ